Ndewo, welcome back to our channel. Today, we are going to learn about the verb to be in Igbo language. If you have not already subscribed to this channel, please do well to subscribe. Thank you. There are 4 words that can take the place of the verb to be. Those words are Ebo, Ede, Eno, and Na hyphen. Note, these verbs are used in different contexts. When conjugated in present tense, the 3 verbs Ebo, Ede, Eno lose the prefix E, which is I, and become B, De, and No, respectively. Bo is used for nouns. It is also used to ask and answer questions such as who are you? What is your name? It is also used to ask and answer questions who is and what is. Example: Ọ bụ onye? Ọ bụ nwanne m nwoke. Kedu aha ya? Ọ gịnị bụ aha ya? Aha ya bụ aha m efula. De is used for adjective. It is also used to ask and answer the question how. Example: Eze m dị ọcha. Kedu ka ị dị? Adị m mma. The verb de is also used to ask and answer the question where. This is possible when it is about inanimate objects. Example: Ebee ka nzu m dị? Ọ dị n'ọkwa ọjị m. No. No is used for prepositions. It is also used to ask and answer questions such as where is? Example: Okeke nọ n'Abuja. Ebee ka Ekemma nọ? Ekemma nọ na Ntachiosa. Na hyphen is used for present continuous tense, and it answers the question what and where. Example: Kedu ebe ọ na-aga? Ọ na-aga ahịa. Ezinne nọ n'ụlọ. Onye na-akụ aka na mbio? Maazị Ude nọ n'elu osisi.
Gịnị ka ha na-eme? Ụlọ nwoke ahụ dị mma. Anyị bụ ụmụ akwụkwọ. Nwanne m nwanyị dị ike. Ọ na-abịa ugbu a. Ebee ka ụmụnne gị nọ? Ebee ka ụlọ ha